Yeah, 1-0. Ah, no. It's a Igbo way. Yeah, when them. Buddha making. Yeah, continue. No, continue. Continue. Or if I get Maggie. No. If I get Maggie. What is your problem? You want to kill yourself? No, go making a handful. Go making a eh? This is not a picture. This is not a picture. Ask the girl. You never mess it up. This is not pussy. What for the every girl comfortably. Nonsense. No, continue. Open the actually boom can have for boom. If I didn't go on and kill yourself. That's what it's make one like that. It's all I'm Ihe dị ọndụ. Gbuo onwe gị nnu. Ọnụ bụ elekesa n'okwu. Nene onye ka eno nnu na. N'oge ebe a ka ya ọfụma. Ka ya ugbu na. Ke pasapụ ya gbuo. Ke gbuo. Nga gbuo onwe gị. Gbuo onwe gị. Ịma nsị gbuo onwe gị. Ịchọ ịkwụ ụtọ. Ị na-egbu onwe gị n'ụtọ. Ndị bekee nọ na ebe na house ebe ịkwụ ụdọ. Ife na dị eme gị. Ewe gana ndụ mmiri onye nwanyị mkpa maka kwa mmegbu onwe m goda gị bụrụ ozi mgbu onwe m mmega nwa ọtịta ya ihe ga-emegidere ala nke gị kwọsịrị m aka m niile nasị m niile kọla m tigara akọda awụ ọkụ kọla ntị kpọga m nwaanyị nye kwere m ezigbo ọnụ gị were m tiga na baba owe ezigbo ọnụ a sị tiri n'ọrụ ma ana m arụta ihe put me into baba gị were mgbọkịrịsị edire eme nwere I should put you into Baba. Also Baba. Let's speak